Nke a bụ ụbọchị Ash Wednesday nke gara aga. This is the last Ash Wednesday, which was in February 18th, and this is a wider back recording of it. The light is not so bright, but you will see quite the movement of people. So this is it. Ihe a bụ ụbọchị Ash Wednesday nke gara aga. Ndị oyibo na-akpọ si na ọ bụ February 18th ka emere ya. Ihe a bụ ndị mmadụ na-eche ka fada bịa mee ha nzu. Ka fada ile anya, ihe a nwaanyị ahụ na-adị, ọ nọ na oji clutches, ndị bekee na-akpọ ya clutches, oji mkpara. Fada aga ahụ na naanị ya nọ ga were nzute ya. The Reverend Father spotted a woman that is not able to come to the altar, so he went and gave her the ash on the forehead and came back and continued with other people. Ugbu a ọ bịala ka o bidokwa na-ete ndị ọzọ chọrọ ka ete ha nzu. Nke a wụ nke ikpeazụ na ụbọchị Ash Wednesday. Enwekwara fada ndị ọzọ na-enye aka iji tee ya. Nke a ndị ikpeazụ a na-eme ya bụ Ite Nzu, which is